Alex Otti daima mgbo mgbo onye chi merezi na mmadụ apụghị na ya mgbo onye chi merezi na mmadụ apụghị na ya oyoyo. Guys, na wow, o mewekwana U-turn. She don't do U-turn, no, they don't do U-turn. Oga. Say your wife from Abia, say so what? I've seen Abia. Abia is beautiful. And I've retracted what I've said because Abia is beautiful. Nobody should come and like forget parties. I'm not supporting Alex Otti. I'm not in support of Alex Otti, but let's see the truth and say the truth. As I went to Abia now and I saw Abia, the road everywhere is beautiful. Feels like you're in Lagos or Abuja. So I give it to Alex Otti. So don't come there. But Akororo, your own video when women they drag you when you sleep with, I go bring her. Don't try am with me. That's when I go they come. They use people, God they deceive people. Now go sleep with women, if you not go pay money. Now go they come carry mic, enter pulpit, they sing. That's when you carry woman go hotel, go sleep. So guys, welcome back to another video. This is your girl African Lioness TV. If you are new here, welcome. Hit the red button to subscribe, like and share the video so that you get to them. All right. So I was just browsing on social media. All of a sudden, this video just pop up. I look at that video. It was Oga, Doris. I watch this. I just clear my eyes. I say, who be this? Lo and behold, now Doris Ogala. She says she have retrieved what she said about Alex Otti. That she retrieved what she said about Alex Otti. That she traveled to Abia State and now saw what Alex Otti is doing in Abia State. That she, in fact, all what she said, that she have retrieved it. That she didn't know that Alex Otti have done this kind of marvelous work. No wonder, maybe it's true, maybe it's true. Yeah, it might be true. So we judge people from what they say, with their mouth. You don't go inside somebody to know what is there. So what she said with her mouth, that's what we believe. So she said she has not been to Abia State for a while, that she just traveled to Abia State and saw what people are saying, that really, that this one is not that she's supporting Otti or supporting anybody, but she's supporting what she saw with her two eyes. I say yes now. Now you come, Doris. Now you come. How you come they fall our hand? How you come they do like this? Who go see person where they do well? You come they condemn her. Hello T now. Amadisha wa edekade. If no in here them. Oti makwara no ma. If you have me questions no them. Amadisha wa edotwa. If no in here ma, you na si no dero ma. You na kabi. Mmadụ nyegodu gị ego narị ya ego rie iricha ego ikwuokwu eziokwu. Ịmara na ihe a na-eme kịta bụ onye nye gị ego nara ego rie kwuokwu eziokwu. Onye baa ya gị ịnara ya the money riwapịa isi mekwe the right thing. Tomorrow onye ahụ ama ngo gị again. Tomorrow onye ahụ ama nsị gị go and say this or go and say that. Allegedly. So my dear, it is good that you realize it early now and correct that impression, because it's not good that somebody is trying. At least we have to praise the people that are trying. The governors that are trying, we have to praise them, so that those people that did not do anything during their regime, their shame go they catch them. Don't know that power belongs to God. If you have your Bible, turn to Psalms chapter 62 verse 11. And when it's God's time, even if you are sleeping, God will wake you up. But I've also had people who want to battle with the Lord. You know that song? Who can battle with the Lord? So that's our response. For us, governance is... The shame of what they are seeing will be catching them. The governor that are working will put them to shame. If we are not praising those that are working, then how are we going to encourage the ones that are upcoming to do their work? At least nobody will see the way Nigerians, in fact, the whole Nigerians, not only the Igbos,
The whole Nigerians are praising Alex Otti. Yes, go to social media, you will see it. This one cut across boundary, cut across tribes and all that. I have not seen any Nigerian that come out and condemn Otti. Everybody is praising Otti. All the tribes in Nigeria, they are all for Otti. They are all praising Otti. Nobody will see good thing, you say it's not good. You know, how you go take sleep at night? If you see something that is good, you twist it because you want to prove a senseless cause, because you want to support somebody that didn't do anything during his or her regime. If they didn't do anything during the regime, we have to call them out. Call them out. It is through that calling out that they will start doing something. Yes. Yeah, through calling out, they will start doing so. And we have to praise those people that manage to work. The ones that see the whole money, they didn't swallow it like the python. Have you forgotten that python swallow money in Nigeria? Una don't forget that. Una don't forget, say python, eke na-elo ego na Nigeria. Say python swallow 36 million. Una don't forget am in a hurry. Now somebody be leader during that time. Somebody be the leader, they in charge of that money wey python swallow 36 million naira. Na python swallow till today. Have you ever seen where python swallow money apart from Nigeria? And we manage see person wey no gree python to swallow him own. He manage use the money do the work. He no swallow the money, no chop am. He no embezzle the money, no carry the money go dump am abroad, come here come dey look us like moron. He managed to use his own to work. Nobody wey no know how Abia dey before. Abia State, nobody, na the dirtiest before. Na Abia dem dey take do example of dirty state in Nigeria. But to twist it now that Abia is the cleanest place in Nigeria now, na we no go come praise who do am. Na lie na, abeg, we go praise the person. Abeg, the only reward we will give the person is to praise the person. Asị na-eto onye akịdị na nke o mere eme, onwe ike gwọta ọzọ. Onye nọ n'ụwa eto dike na nke eme ọrụ Oliver Olikwe the Coke, blessed memory, ọ sị eto dike na nke o mere eme omete ọzọ, eto dike na nke o mere omete ọzọ. Aye, agbakọrọta amara onye bụ onye. Aye, obodo zuo amara onye bụ onye. You remember that song? You remember that our brother Oliver? You remember him and his song? Ogwu Oliver niile nwere meaning. Yotago? Ogwu niile nwere meaning. Obodo zuo amara onye bụ onye. Obodo ezugo kịta kwa amarago onye bụ onye. Enyego those trial governors. Enyego ha trial governors wo Dodo Ọjị, Ọjị Ụzọ Kanụ, and azụ ikpeazụ a that man dey mma ịkpọpụta ya abịakwa gosi ihe ọrụ na-abịa o, because ọ ya nwa past regime. And ama m why eji Ọjị Ụzọ Kanụ na-ebupụta onwe ya nwa chịrị how many years back. Now ọ na-ebupụta onwe onye kwesịrị na drag ihe abụọ ikpeazụ ka ekwesịrị na drag ihe a ọ bịa gosi ihe ọrụ ka yesterday onye anụ a, you know, o kwesịrị ịbịa gosi ihe ọrụ. Mgbe Ọjị Ụzọ Kanụ na-ekwu na ụzọ ya ndị ya rụrụ, oke azụmi na ụzọ ndị Ọjị Ụzọ Kanụ rụrụ, ọ bụ na ikpeazụ nwere ihe o mee, ụzọ ndị ahụ ọkara imebi by now. Ụzọ ndị a ruru ọhịa a na-aghọ ose n'etiti ụzọ ndị a na-aghọ ose ghọọ pọpọ. Enwere mbọsị m gara Aba ụzọ onye a ụzọ ọmụma road, not even only ọmụma, enwere one street echefugo m the name of that street. Ifu pọpọ, pọpọ too n'ekiti ụzọ like this green uglina and paramecium ohe da ụgbabecha n'elu mmiri efu ka ọ na-eme like this yeghe. Jesus Christ. Ya bụkwa ụzọ otu aka nri otu abụọ nọ etiti ụzọ bụrụ mmiri n'ogota. Ọ bụrụkwanụ mmiri river like that. Ihe bụ otu, you know, ọ bụrụ otu like mud. Unu amago n'ihe mmiri na ndị gagoro ụzọ ahụ unu ma what I mean.
unu mana oke ọ na-afịazi m ahụ iji ikwue n'Igbo because ọ dị njọ unu ọ dị before ọ dị njọ ọ dị ka njọ ọ dịrọ motorable ọ dịrọ trackable you can't trek you can't drive you can't ride bike nothing you will just put plank iru ebe ahụ fụ ka ndị mmadụ tinyere plank like this na awụ jump n'elu mmiri mana e nwere gọvanọ onye si ya bụ gọvanọ na-aga Abuja na-aga anata ego mana ihe na-ajụ unu ewekwala iwe ego anụnwa a na-enye ọda gọvanọs ha na-arụ ọrụ echekwa ma enyekwere ndị anụnwa na-enweghị ha arụ ọ na ha anataghị nke ọ bụ na ha anataghị ha kwuo ya ka anyị mara onye anyị ga-adrag ọ bụ na ego niile a na-ese ndị na-abịa ego niile lokeshọn a na-enye ndị ọzọ ọ bụ na-enye nke ndị Abịa biko kwuonu anyị ma ihe anyị ji ekwu Abịa ahụ because every time Abia State ka eji ama atụ dirty state every time you know amakwa na other South East governors not that ha nwa bụkwa sento but ndị ka at least other states try to do obere ha try to obere at least ime afọ ụdị ụzọ a na-afụ na Aba ime afọ like Imo State na ime afọ ụdị ụzọ a na-afụ na Aba ime afọ ya na Imo State you can't see it enweghị ime afọ enwere ike gị nwekwe like here and there eleso n'ime obodo you know even n'ime obodo sef a na-eme every time a grade ya dị motorable dị bikeable dị trackable data a na-agwa unu n'ụzọ dị na Aba dịrọ trackable dịrọ bikeable dịrọ motorable dịrọ accessible you can oh my god I wish na a ga-eji unu ihe a na-ekwu ihe a ọ bụ na m ga-echeke ka leba ga-enweta picture of those roads gosi unu ya somewhere here or here my dear ife ka nkụ ihe mere anyị ji eti mkpu enwere ilu nwa ndị Igbo na-atụ sị na ọ sị na nwa ọkụkọ na-eti mkpu nwa ọkụkọ egbe burule na-eti mkpu na ọ bụghị ka ihe ji ene ha ya na ọka ụwa mee gịnị ka ụwa n'elie yes ọ na-eti mkpu na-eti kpee na ọ bụghị na ọ na-eti na ihe eji ego ahịa na ọka ụwa nnukwu olie na-eburu gị yotago so my people onye makwa dis trial gọvanọ akwa ha achịchago onwe onye challenge ha nwe onye nyere ha nsogbu odo enwe ndị ike nwere case na court so which opened maybe onye ya ka ji na-agba mbọ ka hapụ ịnwụrụ ha tiachịkwa ha back onye ma ha ọbaka ihe achọ ego eriri ọkwa wee ego eriri ka eji achụgharị ka ha jizi adọjigharị ka ha jizi amazi ihe ha na-ekwu ha erego conscience ha because ọ bụ na ego enye gị jiri ọrụ ụmụnna gị ọrụ ọ bụ na iji ego enyere gị rụọrọ ụmụnna gị ọrụ ọ bụ na iji rụọrọ ụmụnna gị ọrụ ama ji EFCC na-achụgharị ha ama atụ ụfọdụ ndị atụrụ mkpọrọ ndị ke gara mkpọrọ mechaa pụta former governor of a state atụọ gị mkpọrọ na ego enyere gị ji rụọrọ ụmụnna gị ọrụ ịrụhụ ya ifokpuo ya n'akpa naanị gị abịaziri anwụrụ gị anwụ ọ bụ na anata ego akịta kwa ego ahụ ike laghachi na federal right ọ bụ na if not na asị na enwere pati ị ga-abanye your sins will be forgiven ọ sị na ọ bụrụ ya ha ka anọ mkpọrọ kịta ụfọdụ n'ime ha ka anọ mkpọrọ kịta yọtago reason eji anọ mkpọrọ because of ego enyere ha ji rụọ ọrụ ụmụnne ha ọrụ ji ruo ụzọ ha na ụmụnne ha ji tinye ọkụ ha na ụmụnne ha ji ahụ ụzọ dị tinye mmiri ha na ụmụnne ha ga-aṅụ ji rụọ ihe ekwesịrị ịrụ mgbe emechaa na-eblame federal gọọmenti mgbe lee Malamina attorney general kenu mgbe egidere Nnamdi Kanu gị hụ ka ọ na-eku ume o wee were Hausa language ji nye speech na national news Hausa language ka nwoke ejiri nye speech because a gara Kenya ga gide Nnamdi Kanu ọ na-eme onye a gwara data onye a na-ekwu maka onye ọzọ ya onwe ka enwekwere his own wahala cheki na onye mmadụ ga-asị mepụ ihe n'anya onye si gị mepụ ihe n'anya mana ogwe nkụ dọrọ ya n'anya ọ hapụ ogwe nkụ dọrọ ya n'anya na-asị gị bịa tụchapụ ihe ala ihe nọ gị n'akụkụ ebe a tụchapụ ya mana nke ya ogwe nkụ ihe nọ ya n'anya can you imagine that kind of scenario
Eh? Imagine that kind of scenario. Somebody who is, prosecuting people, not knowing that he himself is also a culprit. Hmm? Haba, here again. What is this? Is this how we are going to fix the country? Nigeria adroma, Nigeria adroma. Ọkwanụ mmadụ mere ya adịghị mma. All those people that are leading, they say they are leaders. If they are leading Nigeria well, these things will not be like this. At least if government give you money to do something, do that thing. Do what you're supposed to do, and then you tell government that the money is finished. Instead that you embezzle money, carry it and put inside your pocket, then you come out and be looking at your citizens like this. Eh? If anybody come out to speak out, una go carry the person, go put inside, or carry one allegation, put on the person head. Now like this we go dey. Now like this we go dey. We have to do better. Thank you, Alex Otti. Thank you, Alex Otti. All the good work you have done in Abia State, Abia people appreciate. Nigeria people appreciate you. We appreciate you immensely. We appreciate you abundantly. Na man you be. Na man you be, Alex Otti. Na man you be. I hope this video will get to you. Na man you be. No just, listen to their cho. Don't listen to their cho. They gathered. We have seen them on social media. They didn't hide it. They didn't even hide it though. And it's good as they came out. They came out and poured what they have in mind. Now God, now make them do like that. If not, if they had done that their secret meeting, we wouldn't have known that this is what is going on. Everybody will relax, thinking that all is well. But now that they have exposed themselves by themselves, gathered, made meeting, planning how to remove our working governor. Now tomorrow they will bring a stooge. They will bring a stooge or a embezzler, somebody who will come tomorrow now and swallow money. Alex Otti is not even probing the past government too. You see how the man, very gentle man. The man is not probing this as we no do nothing, where we no see what he do. He this as where we no even know what he did in Abia. We don't even know, because during that is the regime. That is when all the roads in Abia, they were not motorable. Majority of the roads were not motorable. Yes, I witnessed it. No, majority of the roads are not motorable. Try it. Your car, in fact, you won't be able to bring out that car safe in the next 1 year if you attempt to enter the kind of road in Aba during that regime. Alex Otti have decided to run his government from where he met it, and decided to show his power, show his strength, show his energy, show his patriotism to his people. He's not coming and Alex Otti is not saying, hey, my past government, he did this, did that. Hey, why I'm not working is because of, like we are seeing today for federal government. Everything now they are blaming, oh, we inherited this, we inherited that, we inherited this, we inherited that. Who did they inherited those things from? It is the same APC that was ruling, that ruled Nigeria past regime. It is the same APC that is ruling Nigeria now. So who did they inherited anything from? Is it not the same party? Is it not the same party that is ruling? Is it not the same people that are in government? Is it not the same APC people that are in government? So who did they inherited what they inherited? I used to watch the news sometimes. They will say, this administration inherited a lot of this and a lot of that. What did they inherit? Is it not continuation? They even said it. They are going to continue where Buhari stopped, and they have been doing continuation up to today. So why inherited things? Why? That is the administration. It's continuation of the administration. So there is nothing they inherited there. That is what they left undone. It is still there watching them for them to do it. So anything they say they inherited,
that is not inherited. That thing is what is the administration failed to do it. They have to do it without even blaming anybody, because it is them that was there for past 8 years. For somebody that comes in to do next 8 years, and the last 8 years they were still the ones in power, and you come in and you are saying you inherited. I don't know where that one is coming from. So this Alex Otti, the man have, shown maturity in leadership. He has shown maturity. He didn't come out and be blaming anybody. Oh, why I'm not building roads, why I'm not putting lights for Abia people, why I'm not doing well, why water, I don't want to put water, why I'm... The man don't want to blame anybody. He just want to show working. Hey, my governor. He just want to show working, doings. I go do. I want to show doings. I want to use work to talk. No be to go to internet and you be doing internet railroad, internet rail line, internet buses, internet this, internet. The man no want cho. He want action. Action speaks louder than words. Yes, so action speak louder than words. You don't want cho too much. Na doings. The man na doing so. So Doris Ogala, you did well, my dear. My sister, you did well. It's good before you talk, you do small research. You do, or you ask questions. You don't just come out, man of the people, just come out, you come want to come and put mouth. Those people will send you. Why not they take their mouth talk? If at all na somebody sent you. If na person sent you to say what you said before, why not you tell that person? If anybody sent you to do that, why not you tell that person to come and say it by his or her mouth, so that we go draw the person like I pass my neighbor. Okay, guys. Let's leave it here now until next time. Okay, we still dey here gidigbam for our working governor. Yes, make dem carry come. We saw one man that they arrested. They said the man